Gọvanọ Anambra Steeti Ọkammụta Chukwuma Soludo ebulugo ekene wee bugara onye jibọkwa prezidenti ala anyị bụ Naịjirịa n'oge mbụ Olusegun Obasanjo maka mmemme ọgbụgba afọ 87 anya tata. Na ya bụ mmemme nke o merebe ụnyaahụ bụ abalị 5 nke ọnwa Maachị. Ekenere ya n'ịgba mbọ ya niile site n'aka odeakwụkwọ Chief Press Secretary Maazị Christian Aborime nye Gọvanọ Soludo ọ chọpụtara n'ọnọdụ ọchịchị a na ịgba mbọ ya mgbe ọ bụ prezidenti bụ ihe kwụkwa tata n'ihi na ọ ka bụ onye a na-aga ajụtụrụ maka ala anyị bụ Naịjirịa nakwa mba Afrịka. Ka anyị wetara gị akụkọ a n'ebe ozuru oke site na studio anyị. Ya bụ gọvanọ kwuru na President Obasanjo bụ onye ụkpụrụ ya bụ nke na-egosi ihe mmepụta dị iche iche nakwa ịdị uchu n'ọrụ. Ọ kwuru na odudu ya bụ nke dobogoro ụkpụrụ nke a ga na-eso. O kwukwara na President Obasanjo na amamihe ya gosiri ụzọ dị mma esi wee chịkwaa Naịjirịa n'oge oke ihe mgbu. Gọvanọ Soludo kwukwara na etu o si agbani inweta udo na ịdịkọ n'otu bụ nke ama nwe oyiri. O keneziri ya bụ aka chịburu Naịjirịa President Olusegun Obasanjo ma kpekwa ekpere ka Chukwu nye ya ndụ n'elu ndụ dịka ọ ga-abụ otu n'ime ndị mgbọrọgwụ a ga na-elere anya na ọchịchị obodo Naịjirịa nakwa mba Afrịka.